agwana m amụma nke Elijah Enugu na nke Nnamdi Kanu rụrụ ọrụ n'isi Buhari. Nnamdi Kanu nwere vidio mere ọ sị na ya jee Abuja na ya ga-eji isi Buhari nata. Nwana anyị Elijah Enugu wee bụ mmasị na Buhari bụ Messiah. Buhari batakpara isi arịa to 30,000. Amụma nke gọwa ọkụrụ. Mana maazị Nnamdi Kanu sị na ya ga-eji Abuja bụrụ isi Buhari nata. N'eziokwu eziokwu Nnamdi Kanu eji Abuja Buhari esi ebe a gbajebe. Rogo ya maboye gebo ya amụma ifụla ya. Ọ bụrụ na Nigeria na-alụ ọrụ dị mmadụ Elijah Enugu na nwa virgin kwesị nọ na nga. Ha wugbuke ndị mmadụ. Yana Elijah pụtara gwa anyị na good luck bad luck. N'iru m na abụta first night 2015 akọlọrụ m akọlụ. Na the whole reverend father kpesiere ekpere, the whole bishop kpesi, the whole pastors kpesi. Jesus wee saa anyị ekpere wee nye anyị Muhammad Buhari. Okay. Oh, Trump na-abịazi zọpụta. Trump nwanne ha onye nzọpụta. Onye nzọpụta. Jesus onye na-eri eri. Onye na-eri eri. Jesus riri na Benue ele. O riri mmadụ 200. Jesus bịara n'ụzọ ụwa niile. O riri mama Nkechi. O riri papa Ifeanyi. Yetago egwu aka ndụ ka ya na-agụ reality ohit gun mkpụrụ n'unu na-eti one can for person and say my blood I'm not running, let them come and kidnap me and kill me. My blood will fight. Egbukwa gị blood gị nke onye blood mmadụ na-eke ma egburu n'ahịa onye fight ọma nwekwe n'ihe oji anụsala m ọgụ ihe ọjọọ mere na nna emebi business mana some of them na-ayị ndị father na ndị pastor father dị enyezi ha ego. You want 100,000 in a jeburu Jesus if in a father judge why. Obada Asaba. You go on when 1,000 wash rasho. Adani was. If you want to know 7 Adani was, Mamma no father call on it. Not a puzzle. The way you're not. You don't know just in a munya jero come with him. Mamma munya bagatasa. I want more moment Elijah Enugu na nke Nnamdi Kanu nke rụrụ ọrụ n'isi Buhari. Nnamdi Kanu nwere vidio mere ọ sị na ya jee Abuja na ya ga-eji isi Buhari nata. Na ya jee Abuja na ya ga-eji isi Buhari nata. Nwana anyị Elijah Enugu wee bụ mmasị na Buhari bụ Messiah. Buhari batakpara isi arịa to 30,000 from 6,000 good luck Jonathan na-ere rice to 30. Buhari mụta Tinubu bịa bugo 100. Amụma nke gọwa ọkụrụ. Mana maazị Nnamdi Kanu sị na ya ga-eji Abuja bụrụ isi Buhari na n'eziokwu eziokwu Nnamdi Kanu eji Abuja Buhari esi ebe a gbajebe. Rogo ya maboye gebo ya amụma ifụla ya. Oji Abuja Buhari esi n'oche ebe ọ na ọgbajebela onwe. Abuja ka Nnamdi na-akwụ na Buhari anwụọla. Ọ bụrụ eziokwu na ya ga-eji Abuja were isi Buhari nata. Abuja ahụ ka ọ na ya na nsọ na Buhari anwụgo. Ọkwa ya ya bụrụ ndị ụka kwuru okwu akata ibe niile azụ na onye amụma no prophet. Esa wobuzi na goga ọ bụ na arụ adọrọ jee gwuo ya business ndị ọcha ka ị na-protect. God ahụ edere gị na Bible nwee anything otu isi anụ ori ọ ga-akparị m bọsị reality ga-ehit gị ka ihe ama na onye bụ God gị bụ nebo gị anyị na-ekpere ekpere isi na amụsụ. Bọsị reality ga-ehit gị ihe ama na nebo gị bụ God. Ka phone go break screen iwe jediri ya God. Kwa God na-enene God anọ na kowa screen. Iwe chọrọ mmadụ jewe make off. Jewe computer village na Apo. Jewe computer village na Lagos. Nkari were ya jewe n'ụka we na-eri ya nwa virgin enu. Phone go ya alụ mmadụ edozie mana gị nwa ya zaa alụ Jesus edozie gị. Okay. Oh, Trump na-abịazi zọpụta. Trump nwanne ha onye nzọpụta. Onye nzọpụta nwanne onye nzọpụta. Onye nzọpụta. Jesus onye na-eri eri. Onye na-eri eri. Jesus bụ onye na-ata ata. Onye Jesus tara tawo ya. Trump onye nzọpụta. Trump bụ onye nzọpụta. Ndị ụka owe n'ukwe ha Trump bụ onye nzọpụta. Trump bụ onye nzọpụta. Trump bụ onye. Jesus banụ na-eri eri. Jesus banụ na Jesus eriwo Chidem. Jesus eriwo Chidem. Jesus eriwo Ijeọma. Trump bụ onye nzọpụta. Trump bụ onye nzọpụta. Jesus riri na Benue ele. O riri mmadụ 200. O riri mmadụ 100. Jesus bịara n'ụzọ ụwa niile. O riri mama Nkechi. O riri papa Ifeanyi. O riri mama Chijioke. O rikpere Ngozi na Deze. Trump bụ onye nzọpụta. Trump bụ onye nzọpụta. Trump bụ onye nzọpụta.
Jesus nwa amado onye na-eri. Jesus nwa amado onye na-eri. Jesus bụ onye na-eri. Egwu aka ndị ụka ya na-agụ na. Yetago egwu aka ndị ụka ya na-agụ reality ohit gun. Mkpụrụ n'unu na-eti gbagbagbagbagbagba. Ohit gun. Ọ na-agụ na reality peg. Oh, one can for a person and say, my blood, I'm not running. Let them come and kidnap me and kill me. My blood will fight. Oh, go to the bar. Blood will go on. Blood, mother, making me able to when you fight. I am more young. I will get back. I'm in the boja, go during the chair, go don't check the kind of effort. Yet ago, I name Chetafa. Give them honor, respect. Coco, Brag, honor kinet. I buff wig. I buff wig. I buff again. I buff again. Jesus now, boy, and the ocean. One them say, number hunger, sweating. One them jidek, ya baba batani men do akata story change. Jidek mama. Why ocha one them why na sweet one no lawyer chogo. Okwa one them o. Icho nwe ko buru zokpala mi anu adi anwa. One eba na no lawyer Jerusalem ogo. Njide na no ogo ikpo mo nwekwe ni hoja anu Salem ogo. You don't mean maybe business. Some of them are in their father and the past. Oh, father de nyezi ego. You want 100 pounds in a jail, Jesus, if in a father judge why. You want 100 pounds in a jail, Jesus, if in a father judge why. You want idea? Port Harcourt branch, immediately was in our WhatsApp now. Port Harcourt branch, oh no, chasing now. Oh no, chasing. How we no people, how when I might try. That time when no people, I when I might try. I went 2 branches in Port Harcourt. Wait, man, I'm saying. On the welfare, I'm going to get Jesus and one never let you la chaka. Just sweet garden, a jala chaka. Here, about the Asaba. You go on when 1,000 wash, I show. Danny was. If you can what he said, I got Danny was. Mamma of Father call on it. Oh, you shot neck, you go, no, you polo. And I go quick, Danny was. As the wash, I show. I will judge. I will judge and walk. And no, Reverend Father never about not paso. The we are not. You don't know, just in a munya jero come with him. Mamma, we have a gatasa. Yanos on that tassa. Chapter 1 verse 2. I have no idea. And when I was on holding wedge, I cook. On Utiana water. And then on why did they go to no why control go to no 2 years also Yana Munya. Now, my father say, "Onye na no chacha." Onye no why control go do hoji buru nwoke so ge na nwunye ge no ime travel no 3 months 4 months control nwoke. Jene bulasa. Control go no my father onye anu be ho chacha. Rapo tasa na sono na brain here. Let us just one onye na woni nwanne na listen. Let us face reality. Father na yigan, nwoke na yigan. One if any Elon Musk in space. Chibos of Reverend Father and Soka Yigam, Nagari. Father Chibos on Enugu Yigam, not bad, Kunkosa. Ave Mary. Yeah, can I run? Bro, the Daron at China. Yeah, here go now. When we proceed on age, could he go? Will he go? Manani go for Diego. One more when you go for than what? One poor person named me and a report and piano report about Reverend Father today. As in a Catholic church, they put on your came father. Won't be featured Father and Nigeria spend millions. Go, go. Macama go in there. Here it's Father Cheboza. Father, Marco. No, Father. Elo go bomb me. Father. Febenda na zonya yabo parish priest. Ndi yabo chaplain hospital na school eba. Man of business can name again. If even the church council as opposition, then eke go nyinya. Onu ni no neto now. Donald Trump abeg is up to. Oh lo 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 lo. Oh lo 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 lo. Oh, ngwa useti.
Uno wage kwa Trump. Achom kan the pastor me video si Donald Trump leave this for us. Many video gwa Trump yara po no fighter. Momonk. Tire go Johnny me na mado chori bugu. Christian we sit ojo. As a Christian ebe mbo obni geri wa mbo enworo. Ije we ni gwe jeri wara isambis. Oka megi chisi oyi. Akpago brother. Ba nwo. Brother ve amen. Na Hannah, na nwa na Mansa. Ave Maria. Obi nwanyi site n'obi nwanyi n'obi ya. O Jesu site n'ife omimi nke a ka iwere ahụ gị n'ọbara gị wago ụgwọ ọrụ gị. Amen. Ihe omimi nke afọ nke mbụ. Ihe omimi nke afụfụ ka anyị loo ka Jesu si gaa n'ụzọ Golgota wee daa ọ kụrụ agba n'okwute. Agba Jesu wee gbawa.